is onye ije. Onye ije moto. Kedu onye butere fa? Onye ije. Bokopi, si a bokopi. Bokopi. We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my god. Adugo, why are you worried? Or get me? They just called me and they told me that the car broke down and they're stranded. Our in-laws. Yes. Tofia. This driver, okay, I will deal with that driver. Yeah. Hello? Is that Onije Motors? I need your services very quickly. My lord. You're welcome, you're welcome. I don't want. Iye bulu mmanya. Je gosi anyi onye se na ogina. Iba ya kwa na ya no. So take this one, show us the person. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is so easy. Onye ije moto. Kedu onye butere fa? Onye ije. Bokopi, si a bokopi. Bokopi. Hello. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is. Boy, Mam, amazing if any maka. These killings now do it too much. Osigo na normal. God go normal now to wake up to news of people killing people in different places, and all very sad because the government knows what to do to stop these killings. Oh, God! How am I feeling? Na actually could see these killings. Can we go free na? Even like no leba na tweet here na unye na-achị obodo. No buru ibu. Ọ na-like ọ na ọjọlụ ha ma ebe nọ. Ya bụ ife megokwe na ha. O last administration. O megokwe. O dị aka ya bụ nwa okorobịa pụtara na otu na nwunye Buhari buru ibu. The next thing of DSS way. So why can they not use that same intelligence gathering they have to fish out these people? Kifi me na n'obodo anyị bụ Nigeria na anyị ga-anọ ọ bụrụ na ndụ mmadụ adịghị valuable to our politicians. Amazing like odizika ndị aji ife account political scores because odiro is normal. Nobody is even feeling sad anymore. We have now used to waking up to news of people dying. And it is a very sad thing. Government etiti ba anyị nwekwara ka o si eme. Maka na inekwa anyị fụ na mgbe onye isi ala anyị si na ya na-eje Benue ije solufa kwa akwa n'ife alele mefa n'izu ụka gara aga. A na-akọwata na o ruru ọkwa ebe a ihe mee. Na o jegide kwụsa n'ụzọ. Maka na a na-akọwa na ụzọ adịrọ mma eji wee jee yele wate na Benue State. That's onye isi ala anyị wee kwụsị magos na o nwere ekwu notes no si Abuja wee jee Benue inwe meeting with ndị ya na ha so Abuja bịa Benue. Mana ọ bụrụ asị maka na ifulu ga na-akpọ pictures social media and ife ndị pụtasịga ọ dịka banquet ka a na-eme ọ dịka party ka a na-eme. Okay, chief ọ dịka Dele Alake ka Dele Alake na Bayo Ononuga. I'm not sure no Dele Alake ma afọ Bayo Ononuga
Call on that yellow water. That's fan charger. Jeleba. Then why are you in Benue if you would not go and visit the people that were affected? Only see along Sefana na hate na Nigeria. Mana. Or Jeleba. I'm with Fendi. Or Jeleba and the Nigerians say lose go. Some Nigerians say lose go their humanity. But can the mother cannot defend the rubbish woman? I don't know when we go for your name. I had the mother and eku. Man, if on the potano na asina opasuri jelu ebama because no ni si ala kobo. Oboro knows adrom. Ancha na wiala. Oboro knows adrom. Kelo ye na achi. Amani follows am. Follows am. Ndị na-ekwokwusi na news out from Makodi to Yellow Water. Do very good. No dị mma. Ndị mmadụ na-ekwu na ọ dị mma. Eziokwu. Ndị mmadụ na-ekwu na ọ na-eche ebe a. Ọ gbalelu even if no you use helicopter. President onwe helicopter. Ka ụgbọala ka o ji si Abuja bịawa Benue. Ọ plane ka o ji. O nwere helicopter ọ ji at least onya bụ ife a maka na anyị maale na president anyị golo chara jet ka ọ batala immediately ọ batala na administration ọ golu jet ịmago ndị ọmụ ya ịgotago cost na Nigeria nnekwute nde na nde ego eji wee gonya bụ jet anyị wee na wonder jet a ọ na bụ so France ka anya bụ jet na-eje maka ịna-anya ifu na ọ dị ka foreign trips ka anya bụ jet na-ejebe mana ijeje no nyalo ụmụnne anyị female and nke bịa na-agba ndị mmadụ anya mmiri bụ na o nwere onye na-ebie consequence ma ife mebiri maka na anyị na-asị na ọ bụrụ na ụzọ mebiri iji wee jee nya be ebe ekwesịrị ịjụ ndị dị in charge of nya bụ constituent wee jụọ fa biko kedu ife melụ na ụzọ eji aje ebe a adịrọ mma anyị fụkwala mgbe onye isi ala nọ na-ajụ IG of the police wee na-ajụ ya ka ife mee na enwebero ndị emere arrest maka ife ọ na-ajụ ka ọ na ọmaghị ife o wee smile ya o smile ya ima smile a ife na-emekwanụ na ajụ anyị arụ oyi iwe nyalụ moto n'aka na ana Igbo be anya ha mufu wee na-enwu ọkụ anyị fụkwata picture anyị afụkwata ndị asịba propaganda nke a bụ nke anyị ka na-ajụ maka nke n'idile ịjụ ajụ gọvanọ of Enugu steeti gọvanọ anyị gọvanọ Ijeme Ọnụ gọvanọ Peter Mba ọ sị na anya bụ incident melụ na ehamufu no social media propaganda and nke a bụ nke ugboro na-abụ Enugu state government na-edebunk activities nọ na ehamufu anyị wee na-ajụ biko ndị ehamufu ọkpụkpa na ine anya ị ga-ekwukwa uche obi gị na comment section anyị gwa anyị ife na-eme na ehamufu maka anyị amarozi ma ọ bụ propaganda anyị amarozi akụkọ kali mana arrange pictures anyị fụrụ arrange ife ndị anyị fụgasịrị even enwekwalu ndị nke a na-akpọ social media influencers si na fajele ebe anwa ịghọtago mana nke bụ eziokwu bụ na all state gọọmenti ga-agwa n'anyị nke bụ nke ma ọ bụkwanụ ndị security forces of the state agwa n'anyị nke bụ nke mana ife anyị na-ajụ bụ nke a na-asịkwanụ nọ propaganda ịghọtala ife meelu gọọmenti ji asị nọ propaganda Chioma nne m amarọ m ọ dị ka na try ime ịna-anya n'ife amị na presidential road ekwughị okwu maka n'anya na nke a ma ọ bụrụ na ife mele eji release do that statement bụ na ndị mmadụ ife momentum Benue a nweta bịazi ime ndị Enugu nọkwa na Twitter wee betiri akwa ike a na-achọ ime ipenti I'm okay with trying to say that the state is safe but in between people are dying you don't use the lives of people to do PR ndị mmadụ na-anwụ sịsị ọ bụrụ na even if na-asị na ndị ehamufu nwelu agreement with ndị Fulani headsman no that is not an issue ha nwelu agreement with ndị Fulani and ndị Fulani bịazie na-ebusisi fa ka isi ga-eme asụ onye isi ala jikọtalụ mmadụ niile ndị a bụ ndị mmadụ ọ mmadụ ka ọ bụ ọ ndị mmadụ ndụ ha dụ at your care we find there a solution only create a committee can find there a solution to the issue. Only you send these security men. After made video in the security on
that area. Ejebuje Hani. Can security men now fish out those people who know this thing? Oh, Madukafabo. And how many flower you couldn't share this boundary with Benue State? Not share a boundary with Benue State. And all the very easy for these people to infiltrate that place from Benue. So, can you find heighten your security in that place? So that only Maduku say, this thing na be so, other so I know. If you go Benue, now but I move for na so. Una fuge ife anyị je ekwulu bụ maka na onye be agbata obi na agba ọkụ ya larụkwa n'ụla chee na benki ya na nwere ife ya emie maka na ụwa bụkwa agụọ gba na-ewe gụa tu nwanne gị na ya na ife na-eme makwala ka ihe esinyela aka makwa ka ihe esi tinye aka ịghọtago anyị fulu vidio ebe ụmụnna anyị nọ n'ala Igbo na ebe na-ayọ gọọmenti ala Igbo na-asị biko ka unu chekwaba ala Igbo ka ha fụ ebe ha ya anata na ọ bụrụ ọsọ chụgide mmadụ chụfee nye obodo oyibo onye a nwezia ka o si fụ ụzọ sị ka ya nata be nna ya bịa ma nwere nwa investment ma ọ bụ ebuo ya eme ọ bụziala ụmụ akụkọ dị nwa aṅa bụ ihe ya eme onye anatazi be nna ya gba mbọ ka isonyela anyị ka anyị jelee nwafịa anyị na-anachitekwa n'onyela anyị Sika and what up we have if forget I make it sure night nwa security measures to make sure na ụgbọ ananyị bululu gabi na-eje make sure na it is safe nke a bụ nke ndị Igbo nke a bụ nke jirimara ndị Igbo ndị ọkwọ ụgbọ ananyị that is our drivers inena anya fa na-ejike na njike ndị Igbo with akwa ọcha ha na-eyi n'okpu mmemme njirimara ndị Igbo inekwa n'anya efu na ụgbọ ananyị na-achakekwe na njirimara ndị Igbo n'anya anyị ji nsibidi wee desia ụmụ ife ọ bụrụ na ị na-aghọta asụsụ Igbo ị ga-aghọta na ife anyị minil bụ na nke a bụ nke anyị na-emela anyị ji wee na-akpọ ndị Igbo niile na-akpọkwa ụmụ Naijiria niile ka ị bịa sonyela onye ije ebe ọ bụla ị na-eje n'ala Igbo bịa ka ị soro onye ije motos onye ije anyị bụ ojemba daalụ If you want safety, if you want comfort, if you want to go to wherever. Onye moto. Kedu onye butere fa? Onye Bokope, si abokope. No, onye ọma na-esonyela anyị nke a bụkwa nkata politics na Voice of the East afam bụ nnọma Mayor ka mụ na ya nọ n'ụtụtụ a wee na-akpakọrịta nkata ife ndị megasịrị n'izu ụka gara aga na anyị bụ Nigeria ọkachasị ka o si wee gbasara anyị nwa bụ ndị Igbo gbaa mbọ ka ị sonyela anyị ka ị like ya ma subscribe kwa na channel anyị gbaa mbọ ka ịgbakwa anyị ebumnobi gị ya na ihe ichekwalụ na nkata anyị na-akpa tinye ya na comment section anyị ga-agụpụta ya daalụ n'ịnọnyere anyị ebe ọ bụla isi na-esonyela anyị n'ụtụtụ a ndewo anyị na-ekwu maka nke a na-akpọ insecurity that is obodo adịrọ ka o kwesịrị ịdị ebe niile na-enwu ọkụ ịghọtago nke na-emekwu mana obodo oyibo Israel sikwa Iran sikwa America a na-akọ anyị nọkwa na be anyị ebe anụnwa na anyị ya na-anọ ịghọtago mana ifetụlụ anyị n'anya ifụkwa na social media ọ bụ just yesterday bụ ka a na-ekwu ife niile na-emegasị na Northern Nigeria ịmago ndị Benue ndị nka ọnya ka a na-ekwu na Northern youth wee binie wee mebe protest na fire support Iran ya na ife na Israel anyị wee chichala ọchị mana onye biye na-agba ọkụ wee na-achụ oke onwe ife onye a na-achọ ịkọwata ka ọ na ịmago ụmụ kelekele ife anụnwa ya ka mmadụ na-ekili anyị wee na-ajụ be anyị wuti aka anyị ji aga ịmago nwere aka anyị ji aga generally asị ndị nọ n'ofu obodo ụkwụ anyị ji aga ọ dịkwari mma ụkwụ anyị ji aga ọ dịkwari mma generally from the top to bottom and I like him minor in the major and major in the minor. When you say Basalge in Nigeria, every day was cause. Can you Basalge that with Israel and Iran? The Ochikonya Bona Chigidelonia, Kaifu Makaris and Anya for the Bunu name protest in Ifemelona, Benue State. The president Jelu Kaduna OJ Kaduna last week. Kaduna OJ Kaduna last week. I have for any protest. School children under the rain, every wave a flag.
anyị nwere ezigbo nsogbu na this country. Ifolo nke school children na-ekwuru ka ikwugoro maka nke school children na biko kedu ife ilo maka parents that is ndị nne na nna nwazi apụtala n'ile ekwesịrị ijide those parents for allowing your kids to be part of such clown, under the rain, to be part of such idiocy. Ekwesịrị ijide those parents apịa ha ezigbo itali because they are part of the problem in this country. Starting from the governor, that governor amaghị ife ndị mmadụ nwụrụ na begi. The first thing they may we declare public holiday on the day president. If I may know in isi, in no banquet. That is sometimes someone wonder, can you be politician? Would you be politician I win this country? Can you be politicians I win this country? Can you be hanging? The madam. The first thing you are doing is to declare public holiday and then share circular. You like yellow, you link a green. Now they welcome president. Welcome what kind of president? Overnight. I'm not so I fear overnight. Now so overnight. But can a president? Yeah, the president can do 200 people. Hi, Ebulu. If anyone make a GLA fanfare, a moment that was the now mourn, no in sober reflection. Now find the solution to the killings. A GLA fanfare for president. In this country, the honest truth, but any go if any and now I don't have an issue anymore with people who wants to leave this country because many love with the country. The country will keep giving you reasons as to why you should never try loving. But if you go to Naka, Kekwano Kayesi we do Zimakana, Nkebezio Kubona. My Nkana about sentiment now know you, but that is a mad you were poorly, no be. Ibia check ye seke Roma so Bologna nete to no boda. He calculate from now, he can 6 years in the future. If you know what you can wear what. Nkebezioku ibulonye ntorobia n'obodo ine n'anya nwe ife na akpọ calculate ndogodo as elua plus or minus check ye kan dogo esi in fact I need moge Buhari ban and I say just 8 years just 8 years I'm not from secondary school girl when I just 8 years I go university but abu na so you be say always say that timeline of my life. 8 years is almost 1 decade. The 1 decade, that is half 10 years. So now, another 8 years, 16 years. When you do 20 years old, all 36 gone actually. Most young people now, you can't even point to one thing you achieve. So all the very sad. It is very sad. Calculate obodo ndị ọzọ onye agaba onwedi ihe na-asị onye ngwa agana ma na onwedi ihe na-asị enwere ka ihe esi na enie ọ na-ego obodo ka the value for time ka respect obodo na enye ndị nọ n'ime ịmago ọ dịzị aka onye nọ na Nigeria nwere ife oge na cha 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 every day anyị pụta nnọọ akụkọ eju anyị ọnụ ka ijekwa na ebe anyị dobere akụkọ maka na akụkọ kalịrị akali enwe na-akọwatala anyị just 13 hours ago na mmanụ nri that is mmanụ nri Igbo nke anyị na-akpọ palm oil ejiri mara Igbo one of the richest produce anyị nwere n'obodo a ndị Igbo kachasị wele produce nya bụ palm oil n'obodo a kali mana obodo ndị ọzọ n'Africa onye bụ palm oil ka a na-agwazi anyị na 50% of Malaysian palm oil bụ n'obodo a ka a na-ebunata ya enwela idea na anya bụ ife bụ etu a ka ọ dị when kelu echefugom the year during the old Eastern region. During the old Eastern region, time of Michael Okpara, the Eastern region will cocoa and palm oil in
we were producing. We were like one of the biggest producers of these commodities. Okay, and this same Malaysia and Singapore, is it Singaporean Red Devils or what? Malaysia, they're part of the country. Now this eastern region, learn how these things are being produced, and they took it back there and used it to develop their country. Now look at us. We are now we that are supposed to that we are 50%. What is your hey, anye we na aju. Ama mmije gokwa na Imo State enwelo nke a na-akpọ that is Adapa. Ọ ka na-alụzili ọrụ. Maka na nke bụ eziokwu bụ na ọtụtụ n'ime ndị bụ ọgaranya na ana Igbo mgbe gboo bụ palm oil ka faji onye bụ the original oil that's na asị na mmadụ na-azụ afịa mmanụ. Eje na Nnewi. Na Nnewi anyị nwelu akwụ. Osisi akwụ. Anyị nwere even na my compound na nna m nyelu enwere m akwụ. Okay. And ije nwelu places eje na our community say afuna na asụ akwụ ebe ahụ. Imagine na anakwụ ahụ I don't think no in season. Maka almost every time ka ọ na-eto. Now in nwere ebe eje some families eje if na ha nwere ife eje asụ akwụ. That is a process here me put always ezigbo palm oil. Okay. Why not the government tap into things like this and see how we can, do it on the large scale? These are low-hanging fruits. These are things that we can use to build our economy. We don't even, you hardly see people cook stew on Sunday because we have aqua in abundance. Mana ajụjụ nchọrọ ịjụ bụ kedu ife mere iji wee loo na ka anyị na-ebi asị ndị nọ n'obodo ịghọtago maka na anyị bụ ndị bi na sub-Sahara na ọhịa na-akpụ pati anya ebe niile dị ọkụ anwụ anyị bụ ndị ezigbo ndị ọmụ ya ịghọtago ine anya ifu na anyị adị arụ ife dị ka fa chelụkwa anyị adị alụ AC ịghọtago since eji wee mụ ndị nna anyị ha ka ebido olibo akwụ anyị na-afe ekwu maka ya anyị eligo akpụ for generations anyị eligo akpụ for generations onwere ife melụ that in the process of our evolution as a people anyị asibero onwe ka anyị esi wee lụchata ịmago ụmụ easy machines anyị eji wee na-eme ife ị na-achọ ịkọwata na onye chọrọ isi ofe akwụ na Nigeria na 2025 na ana Igbo n'Igbo bụ na oye ejesu onya n'ikwe maka na nke bụ eziokwu bụ na ka anyị laikere tradition anyị omini na anyị ma enhance nwu ife ndị anyị nwere enwe maka ine anyị ifu na ọ dị ka anyị nwere very bad maintenance culture very bad ọ dị mana economy anyị dị na politics anyị dị na our general management as a people. Ife na-atụ anyị ụjọ ma inwe ezigbo gọvanọ bụ na o nwere ike gọvanọ achịchazi onye ma ifugi na o nwekwara ike nyechi ya onye na-agbara ka ya na ije si wee je o wee bụrụ na ọrụ ọma niile anya bụ ezigbo gọvanọ lụ akpuchi akwụ ya azụ ịghọtago ụmụ ife ndị a ka anyị na-ajụ o maintenance problem ka anyị nwere ka ọ na ọkpụ isi ama ha akpụ ka ọ na agụba adịghị ịghọtago ọnya bụkwa ebe anyị ga na-etinye anya anyị anachite ka mayor gbala anyị ọkpa na ife gbasalụ maintenance culture anyị nwere na obodo anyị a bụ Nigeria daalụrị nne anyị na-abịa. We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Or get me? They just called me and they told me that the car broke down and they're stranded. Our in-laws. Yes. Tofia. This driver, okay, I will deal with that driver. Yeah. Hello? Is that on your motors? I need your services very quickly. My lord. You're welcome. I don't want.
ihe bulu mmanya je gosi anyị onye isi na ọgịna ebe anyị kwa na ya nọ so take this one show us the person. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is your region. Onye ije moto. Kedu onye butere ta? Onye ije. Bokope, si abokope. Bokope. We shouldn't have used these balls. Onye ọma na-ege anyị ntị nnọọ anyị na-anabatakwa gị ihe a bụ the last segment of the program. I hope na ị na-enjoy kwa ife anyị na-eme. Anyị na-employ gị ka ị comment ya, subscribe or like ya, share ka ị gwa ụmụnne gị, especially ndị nke na-anọrọ nso, ndị nke nọ na mba ndị ọzọ, ndị anyị na-akpọ ndị nọ na diaspora, ka fa na-esonyela anyị na this nkata politics, ka fa nwa na-afụkwa ka anyị si wee nọdụ ebe a, ka fa malụ maka na onye ka mmadụ wee malụ ife ịghọtago, ọ bụrụ na ị ka mmadụ wee malụ bọtụ ịma gasị na-eje kama ije ka afụ kama ife ịghọtago. Ndị a pụgasịla apụ fụgasịa ka obodo ndị ọzọ si eme ife na-eme ọfụma, ha nwekwara ike tụnyere anyị arụ ofu ma ọ bụ ebụọ ka anyị si eme ife na be anyị ebe a ịghọtago. Ọkpa Enugu ka anyị ka nọ na ya n'ụtụtụ a, anyị ekwugo maka akụkọ ndị anyị nọ na ha amụfu nụkwa n'ife gọvanọ Enugu steeti, gọvanọ Peter Mbakwukwa n'ife gbasalụ ha amụfu, mana ife gbasala Enugu a ka anyị na-anụkwa ife dịka na mgbede Satọde ka anyị na-anụ na gọvanọ Mba ọ dalụ DSS kafa arrest ya nwa okorobịa content creator a na-akpọ Evangelist Ebube na vidio nke o melụ ebe ọ nọ na-akpọpụta gọọmenti, na-akpọpụta ndị uwe ojii, na-akpọpụta ndị nchekwa obodo, na-akpọpụta ndị isi obodo n'ife na-eme n'Enugu steeti, nya herdsmen killings na-eme n'Enugu ya na nke na-eme na Benue. Ya bụ nwa okorobịa wepụtara onu wee kpọkwuo maka na akpọkwalụ mmadụ one nwụrụ na ọ dịka ọ bụ mmiri ka a na-awụfu n'ala, akwa mmadụ ka a na-ekwu. Enwere ofu nwa okorobịa na Benue steeti pụtara nụ si na mmadụ 20 ya ma out of 200 agbara m ịghọtara ife na mmadụ 20, that is agụgide agụwa from 1 ruo 20 ọsụnọ mmadụ one a ka ya luzuru na ya bụ massacre. Now I arrest this young man Evangelist Ebube for calling out the government on individuals more na ndị nọ n'obodo ekwesịrị ikwupụta okwu ma ife na-aga ụzọ na-adịrọ mma n'obodo. Anyị na-emejọ gọọmenti ma anyị kwuo na obodo anyị adịrọ mma. Anyị na-emejọ gọọmenti ma ụmụnne anyị ha nwa ndị na-ekwesịrị bata n'obodo mee ife ekwesịrị ime n'obodo, mee alụ n'obodo. Ọ bụ na ndị nọ n'obodo ekwesịrị ikwu okwu mee ka ife na-eme na be anyị. Ọ ife mwute ịnụ na unless na the young man kwuru ife o kwesịrị ikwu, unless no nwere ife allegedly adịrọ mma, I don't see the need to arrest somebody na-ekwupụta ife na-eme n'obodo. That is suppression, and it is a very bad incident now that we are trying to tow this route. Whatever is happening in the states is the fact is happening in the Hamufu is a very bad thing. Or if you're considering a suppress, or if you're considering mission make makana ubele kadatin jia. A Hamufu we can no labor in on a town, not in a Hamufu telaka, but Hamufu is just like highest 2 hours from here. 2 hours from here. Ebony now a level 1. All the bad nana try hide if any na.
na try suppress, na try ito the roads no propaganda na if anything. Mana that young man making that video, I don't see what he did wrong. Unless arrest for speaking out. Unless now Shazili now in a musical kamadni na la Shaziki. Makano ife most of the young people lying with they good at. If we have a public events, a big governor na arrest like among no if I shall come in the yeah, if any moon would come in the mission. Oh, Kanya be head. And the Nyapo the only person. In fact, I noticed in Imago since this particular administration. Ipu putere n'okwu ife dịka ịkpọpụta gọọmenti ọ na-eme mana n'ugwu ọ na-eme na mana west ejiri DSS ka ife me na DSS arrest that boy ejiri arrest ndị na-egbusi mama onye bụ define eme n'obodo what is this country turning into ka ife this particular administration na turn this country into ka ife me na those DSS people yeah you will arrest that guy with that kind of speed. Why have you people not arrested the people perpetrating these incidents that we are seeing? Why? At least he had me as an edge the media mission. What is the work of the I don't know what we are turning to. It's very sad. It's very sad. Journalists not a joke. Makambe Nigerians say apata say maybe go media na Nigeria. Number one, the Nigerian press they drop independent. Mapala amalo first of all the constitution. Na Nigerian media and journalism are independent. Number one. Number two, ni ruanya unu ka ana-achọ dadiyata, ana-achọ onya, and the six iji we na anu na ana-achọ the one wrong ke no na achọta. Not one. And then the problem administration that boy has not come out to say one single thing about it. No. Kamofu. Ifuge. So if young journalists na apota jilu their own personal platform, jilu their own resources, farmer investigations, pota na say government if I drop the response unu JP give up mbu DSS the speed ejeje akpolo such young people man ke nwata nwanyi call out to NYSC ubosi one no negalaga I no kwa ka esi threat no bia na threat no bia NYSC jukwa na eme ka akola akogane no I went na ajubiko no mgbe unu na agba na ijide ndị na-achị ikwu ka obodo si aga anyị nwee ike itinye ya n'ịchọta ndị na-emebi ile anyị ife n'obodo. That is very sad. The other day I mean show na News Central. Okay. The hosts they are talking and the next thing the man now say no try he mind his words. Okay. As a journalist, why should you be afraid of speaking freely? And this is because of go afraid that name. The only family age are fools. Adekuyeku. I na match journalists out from work. So many things na Japan on na banya. All the sad. You got to go. That same speed. Judge these people melefa. Okwaya to the glory of the government. Obodo Ghana and Kulu government akanunu na alu. I like it happen. If find the solution, Shuba rubbish. I like major in the minor and minor in the major. Because tell me how this solves the issues of the killings. And this for how many months now? For how many months? I'm not trying to no propaganda. Till if I don't know how we do, I realize say na imana beni share this thing. Imana gini. Nyobolo no propaganda. Anye ncha banketi. O ife na akowa.
anyị gbano nkịtị anyị ndị mmadụ na-ekwu why media houses media give me media yeah arrest okay this man arrest now how many people have come out to talk ọnwekwe na onye kwuru okwu eme na wrong media jee ka ije cover ife na-eme ebe ahụ akpọrọ gị kelu onye ya bịa kwuo okwu maka kelu onye ya bịa ije eji kpọpụta gị nke a ya wee kwuo taa on Twitter echi ejiri ofu ife si gị ejiri ofu ife ọzọ trend ba echefuo maka emeze 1 year remembrance of who we want to go and put na ị notice go that be ọkwa ezigbo ife na-eme otu obodo na-eme jim ofu nwere ike nwaanyị apụtasị your wife or your mother who should stay in the front of your akọwazie chefuo n'onwere onye mana rapụkwa n'ife anyị na-ekwu onwere ife dị wrong with our attention span as a people anyị duzika like a defeated people. We are like a defeated people. Na ife me during NSAS kwa na si sọrọ soke nke amelu this one kwa tibu na accuse oga n'onya odalo this thing wahonya ke vote last and for most people so na that NSAS no na defend there so Olu governor Lagos and if one main that state here the same young people so we are defeated to be honest ihe no dịkwa ko imago soli ife mkwuru esokwe n'ife mme maka na ọbụrụkwa ife agwala anyị ka anyị na-eme ịghọtago ine anya ifu na mgbe Goodluck Jonathan nọ n'ọchịchị enwere ụdị onye na-apụtara to protest that man's government anyị wee nọdụ 2 days ago ebugokwelu price fuel ma ọ bụ na ị mara ịghọtago jilu style ọbanye 950 980 depending on location gị mana ụmụ kilikili ife a ka anyị na-asị ọ bụrụ na anyị ncha bịakọta ọnụ ọ bụrụ na anyị ncha gee nwanne anyị onye ọbụla nwee obi ebele nwee obi nwanne anyị ga na-echekọtakwa n'echiche ga-achịkọta anyị ncha anyị abịakọta ọnụ wee na-emekwenu decisions anyị kpa nkata anyị kpoo okike ọ wee bụrụ okike ga-emetụ anyị ncha niile ọ gakọtala anyị ncha niile obodo anyị adị mma maka na onye ọbụla lotekwana anyị nwekwara ụfọdụ n'ime anyị amụbeghị